Let me see 2 fingers. DJ, what you drop this same jam? 2 fingers for Hero. 2 fingers for Hero. DJ, just
All I do is win, no matter what. Got money on my and every time I feel my fingers go. Oh my gosh. Oh my God. Look at this. Look at this. Look at If you love people, let me hear you say yeah, yeah. We just the start to. Tell your neighbor that just the start to.
Wahala. Igbo n'ọrụ ọrụ na-eji eti mmanwụ. Ụmụ Igbo ndị mụrụ n'ọrụ ọrụ anyị ji eti mmanwụ na-apịa. Ahee igwe kredo nwanri nọrọ boi. Ndị Igbo ndị mụrụ n'ọrụ ọrụ ga-eji eti mmanwụ. Mmanwụ na-ada. Igbo be anyị na-ada mma nọ n'ọgbọ. Igbo mmanwụ Igbo ọgịrịga. Ewu ji m. Igbo be anyị n'ọrụ ọrụ ga-eje bapụta mmanwụ ka ikiliali. Akwụkwọ nsọ gwara anyị wesị anyị n'oge olulu ya bụ odogwu yeroni akwa mgbochi wee dọwa kwalitelu m ada mma ka obodo anyị bụ ndị Igbo nwanne m wee fụnanya ali. Anyị kwadoro ọfụma ali. Onye nwere anyị wee nye akụọ isi na aja. Ada mma gbogoteke n'eli oyi. Ada mma bụ mmọnwụ ndị Igbo ji eje ire wee cholu. Mr. Sylvester, head of sales, n'Igbo tara na Adamazi. Wesi anyị na Adamma ga-agbalili n'abalị taa dịrị nwanne m ka ikiliali. Ebe Adamma nọ nwanne m na-arụ n'itali ka nkilie n'anya ali. Agbapụrụ ụda na-abụ arụ nwoke gorogola na m na-akwali. Ndị be anyị ndị Igbo gekwa ntị. Ịfụkwalụ hero bụ nke anyị. Nke a bụ nke anyị oyi. Ya nụ ka anyị kwalite nụ nke anyị kọrọkọ ọnụ. Ije na Dubai, hero. Ije na London, hero. Ije na Kuwait, hero. Kwalitelu m ada mma nwanne m bụ obodo anyị nwanne m ekiliali. Ebe ọ bụ na ị bịara mmemme Adamma wee gwa n'ọgbọ ịmalụ na akwadoro ọfụma na ndị be anyị gwara m sị mụ na oge ndị atụrụ aja were onye ndị mmụọ n'aka ọma bụrụ eziokwu. Kwalitelu na Adamma dị n'ụwa nwanne m ka nkiliali. Onye na-anụ ọdịewu igwe kredo nwanri na-akwali na mmanwụ akara itere na ijela akara mmanwụ. Ibe na-ekwu okwu elu Igbo n'oli. Kwalitelu m Adamma ka ọ gbagota na steeti ka ndị be anyị wee kilie n'anya ali. Mmanwụ anyị tiri n'abalị taa dịrị nwanne m karịrị akarị. Daka m ji wee kwuoli wee sị na iro na-eme ọfụma. Na iro na-emesi iri ike. Nkeji. Na anyị na-achịkwa onwe anyị ọnụ. Ụmụnne connect. Kedu ebe Adamma nọ nwanne m ka nkiliali. Na m gbagotara na steeti ka mkpọrịta Adamma dị n'ụwa ka obodo anyị nkiliali. Kedu ebe Adamma nọ nwanne m ka nkiliali. Ewu Chibo deli kendega. Na Adamma na-ekwu okwu ali. N'obodo anyị kpọtara n'ọbụ mmanwụ nwanne. Mana ọgwụ nwoke na-etinye bụ mmanwụ. Na o nwere ọgwụ a na-agwọ wee na-eti Adamma. Na Adamma na n'Igbo bụ for entertainment. Kedu ebe Adamma nọ nwanne m ka mfụ n'anya ali. Adamma dị nọ n'ọgbọ oyi. Adamma delu lidelu mada uronyi tekanali. Adamma uronyi tekanali. Adamma uronyi tekanali oyi. Nama wakali jere ni jere akala mmọnwụ. Akụna-echi enyi bụ ụkọ mmọnwụ. N'ọkwanụ sọ hero ga-agbala anyị mmọnwụ. N'ọkwanụ sọ hero ga-agbala anyị mmọnwụ. Nne Adamma nọ na-abịa. Nne Adamma nọ na-abịa. Adadelu lidelu mada ugolibali. Adadelu lidelu mada ugolibali.
ikiri ka a na-ekiri ododo na-ejiri ododo enyi ozu onye niile ọchị ma anya nkwụ ndị be anyị na-adali ọjị n'alị adabụ rodieli oyi rodieli na ibe anyị na-ekwu okwu maka echichi Igbo na anyị kwuru wee sị n'asụsụ Igbo ga-adịrịrị na anyị kwuru wee sị n'ọdịnala ndị Igbo ga-adịrịrị na anyị kwuru wee sị n'echichi Igbo ga-adịrịrị n'aka anyị ji wee tie Adamma n'aka anyị ji wee tie Adamma na-abụgolibeli n'inwere ya ka o tere oge ọyalechabali n'inwere ya ka o tere oge rugate na steeti nwanne m ụka ikilieli chetakwa na Adamma na-agba na o nwere egwu na-eso Adamma n'ala Igbo ya bụ egwu a na-ekwu okwu na-enye m obi aṅụrị ya bụ egwu a na-ekwu okwu na mama akpata oyi na-arụ ya bụ egwu a na-ekwu okwu na ọ na-enye ụmụ ikorobịa obi aṅụrị Adamu nọ n'ọgbọ oyi Adamu nọ n'ọgbọ oyi Adadelu lidelu ma Adamu golibali nekeneli ka ọ na-amapụtali deli kali dede n'ọkwara hiro ga-agbara anyị mmanwụ n'abalị taa dịrị ọnwa abụla eziokwu Adani golibali oyi na o nwere ọgwụ a na-agwọ wee na-ebupụta Adamma na-abịa na nkịtị na ọ bụ mmanwụ entatenmenti ị na-afụkwa aka ọ na-azọwali Adamu zọwali ka ị na-alị Adamma zọwali ka ị na-alị gosike n'ebe iji bụrụ ada ife emekwana gị ka o tere oge na-ekwe mmanwụ na-ekwe odogwu Mr. Sylvester gwara anyị taa dịrị wee sị Amawu ga-agba taa dịrị n'abalị taa dịrị nwanne m karịrị akarị na-nwere obi eji elie ga-Adamu golibali n'inwere ya ka o tere oyi letabali n'inwere ya ka o tere oge ife emekwana n'echichi Igbo ga-adịrịrị n'ọdịnala ndị Igbo ga-adịrịrị ife a na-emere onye ọbụ n'ọkwa n'okirikiri ị na-eme ejiji na-eme mmemme na Adamma ga-agbalịrị Adamma n'ọgwụ n'ọgbọ ife anyị ndị Igbo golibeli ife emekwana arụ obi na-agụgbo
Thank you. Thank you. Thank you. Onitsha, show some love. Thank you. It's all about our tradition. It's all about our culture. Round of applause, ladies and gentlemen. Yes. All connecting. We are connecting everything tonight. Where am my guy? Get that guy made that call. Get the guy made that connect. Yes. I am rebranding again. One he may connect. Very branding again. For somebody. Tell the person on the here. Yeah? See on the here. See on the here. Okay, ladies and gentlemen, don't forget, it's still courtesy of Hero Lagerbeer, the one connect. See what we have on the screen right now. Put your eyes on the screen. Put your eyes on the screen as we go for Ugumba.
came to this city on a night bus many years ago. Yeah, he took me under his wings and taught me the ropes. Then he cleared a fresh path for me and started me on my journey. Now, passing on this legacy to my son. A legacy that will outlive me. This is the sum of our efforts. This is the true reward for us. Aha give. May your name never be forgotten. Ladies and gentlemen, it's about to go down tonight. Iga love unka. Nwanne, tell your neighbor, Iga love unka. Ta nwanne, Iga love unka. Ladies and gentlemen, boys and girls, look there. Are you ready for the man they might call Kodo? DJ, jumping for Kodo. Who did you go? Yamapa. It's not a paladin. Who did you go? Who did you go? Who did you go? We go better be today. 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 I say I go pay back. I go pay back. What am I making to help out? DJ, let's go there. Free beat, who they take out? Who they take out?
Okay. I love you. Thank you. Just show some love. Are you ready? Hey, me aqua. Oh, me aqua. Iga me aqua. Hey. Oh boy, the guy when they owe me now go drop on me yesterday morning. He tell me, let bygone be bygone. What not of me go loyal God now? Where you off? Oh, one day, huh? Gini, mau, chili, mau ada biana. Where na biana? Iga love where? Iga like here. Ladies and gentlemen, one that's in onye ransom go je walk kidnappers when you go to go back person. Here in a corner, as in a kidnappers not choosing the man, police not choosing the man. But the one who shock me, police not also kidnappers. Now, have you heard from him? Never be loud. Oh my, Anna says stop cultism. Some boys are down. Last week Friday, 12 boys, no 2 boys, to put them in court. And then we mafia, na husband and long fight. Court boys no zinaka husband now. Husband and it rugged as it not be will. Ladies and gentlemen, on the way from 042. Your brother, your friend, Onye Monyo, our own expert, ladies and gentlemen, let's make welcome,
Slow down performing live. I'm never first two. I am school and then field. Did you see? Come. Come. I beg, no fight, please come. Come. Okay, Shall are you happy? It's not. Come now. Come here. Achọ m ike ụmụ Walk in the kitchen, you couldn't be some guys in the garage. That's my tricks, y'all. I'm
If you don't say you love slow down, shout hero. Shout hero. Hey, come. Shout are you drama? Which bag do they use? I'll give you 15,000. That's the one. Let's go. DJ Kimmy, everyone say go now. If you know the song, shut up, you know. Not precious, not precious, not Now, I'm gonna do this song. DJ, are you ready? Let's fucking go. I have a testimony. Make some noise for Hero. One man. Hero. Can I be a hero? Hero made me who I am today. I love Hero. Thank you very much. God bless. Oh, yes, sir. Okay.